biko Mike Ejeagha sị na ọ na-eme a na-ekwu okwu ihe gbasara omenala ọ na-agba ụfọdụ gharị. Ọ bụ gịnị bụ omenala? A ga-eji nwayọọ tọọ ya ka ngwugwu ụgba abọrọ ya ọbọ. Omenala bụ ihe ahụ obodo zukọtara ọnụ n'otu obi si ka eme ka udo na-adị n'obodo ahụ na nwanne ya ọ tọrọ direct ịhụnanya. Ọ wụrụ na eme ihe ahụ udo adị n'ihe ahụ emere otu afọ ma onye o sere ya n'ibe ya, ọ ghọọla omenala. Biko abụ m Nkwachukwu Ojabọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke n'okwu bekee. I'm from Olokoro in Umuahia South, local government area of Abia State. Abụ m onye Igbo, abụ m Igbo bụ Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na Chineke dị n'omenala. Ọ bụrụ na ị na-ege m, ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo na-eche ihe m na-ekwu. Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla ga-eshiriri ụlọ mana mma pụọla ama izuka mma na nneji. O nwere ihe ị ga-abịa n'obodo ahụ mụrụ gị mee. Ọwụghị ihe a na-eme n'obodo ahụ, ọwụghị omenala ya. Ihe a na-eme, ihe obodo ahụ na-achọ. O nwere ihe ị ga-eme n'obodo ya wụrụ nsọ ala obodo ahụ. Opposite imegheri ihe a na-eme n'obodo ahụ, imeli ihe a dị eme and emere ihe a gawa udo a ga-adị ebe a. O nwere ihe onyonyo mere maka akpa onye Igbo la anya. M sị na akpa onye Igbo ga na-anya na-agagharịwo ka o kwetegodu kwete, chọpụta kpere ma kwenye na Chineke abụghị ọbịa ala Igbo. Mgbe ọbụla ikwetere na ndị ọcha na Chineke na-anọ n'obodo anyị tupu ndị ọcha abịa, ihe ga-adịrị Igbo la mma. Chineke kere Igbo dị n'omenala Igbo. Chineke awụghị ọbịa. Isi m na Chineke ọbịa onye kere anyị, o ji ọfọlajụ, ọ ga-adịrị Igbo la mma.